and I supply passing money to native doctor. Because government need to do something about this. Governors don't need to do something about this. Because I kubezuoku anabanya ngba na kuba asịsị onye ọbụla sachibeze the whole compound and na-emepezi door na-emepe door then o nwere one guy na-akpọ mmiri motion ka iji wee mara ya onye Enugu Ezikebe anyị wesi ji Ngozi bụ Sunday Ekeba si agafe n'azụ ụlọ ya echekgodo backyard na nwere ụzọ ya afro wara with that nwe elobisi ahụ bụ na-eme dibịa akọdịdo ka ndị mmadụ si akọwa so ka ọ gafebeze n'azụ ebe ahụ ka ọ na-agafe n'azụ ebe ahụ onye ọbụla na-asachisi ebe niile so mụ onye ọbụla dozi sachin ka a mara ife na-eme then mgbe Sunday si n'azụ na-apụtazi so ya obi test afugo na Sunday Ekebe bụ di Ngozi ejego n'azụ ebe a confirm ha dat no ebe a n'azụ ebe a ka ebu Ngozi tinye na pit wee na-apụtazi buti iwe so ya nwa the guy arachapụzụ ọsọ bụ obi test ka ọ na-agbazi ọsọ a barista ma mụ nwa onye ọbụla achụgbazi eji guy anyị nwụrụ ozi the guy onye ife mere na that night agbanyeghị ife mere na-eze agụ efu na onwe ndị n'ọkwa paịpụ olo na-arụ ana na-epu eze elu aka nwee ife ndị a na-agacha on ndị awa nose amụrụ mma ife sekuriti a na-adị eme na South East ọ na-adị ka ozi nwaanyị anụtara ọfụ negodu nnọọ ka esi wee duna nwaanyị mmụọ jigodo onwe gị ndị a na-egbu mmadụ kedu uru ha ba na society mana nwaanyị a kịta na-azọ ndụ nwaanyị a na-esave many lives nya ka ejidere ndụ ya naanị iyi onwe ndị ọ na-agbu injection onwe ndị ọka jide ya treatment ọ na-ele ọgwụ ọkwa home service ka ọ na-eje wee duna ya mmụọ ọkwa home service mana gbakọkene mmadụ ọ na-agburu ya anụ na ndị a na-ele pasị a ka ị marụ the economic value ka ị marụ how beneficial I did to them. Look at nọọsụ na-azọ ndụ negoro nọọsụ na-azọ ndụ ka e waste your life ya gbuo unborn baby nwa ọfụ nọ n'afọ enwere ife o mee ọbara nwa na-akwa nọọsụ abịara bụ ife mere eji wee jide ndị a ma isi m kwuo uche m ọbara nwa ekwensu ya akpọcha unu ncha niile ọkwa ifuru unu